Igbo anyị abịa ọzọ. Biafra has come. Amen. Yes, and the anyị abịa ọzọ. Anyị bịa na park ọzọ. We have come again in another park. We are here to promote Igbo language. Anywhere you go, speak Igbo language. Good to go. Good to go. So, I am a promoter. I am educator. I am motivator and the encourager of Igbo language, the dying Igbo language. Yeah, Papa. Me too. Me too. Yeah. N'ebe Ada Obibe nọ, n'ebe Ada Obibe nọ. Jee ebe Ada Obibe nọ. Maka ị ga-ada papa mba iherali nke anụnwa bụ nke ndị okenye. Ifuru ya nke ndị okenye, ọ bụrụ nke ndị raka gị. Ne nke ụmụaka ebe, ụmụaka ha nọ na mgbaga ebe a. Nekwu ụmụaka nọ na mgbaga ebe a. Ngwa. So, anyị abịago ọzọ. Igbo anyị abịa, Igbo anyị abịa. Igbo, ndị Igbo anyị abịa. Kedu ihe a na-ekwu? Si sụba Igbo. Aga m asụkwa Igbo. Ọmụlicha na nna m, aga m asụkwa Igbo. Onye si asụ n'Igbo, asị ka ọ bụ. Bịa papa. Ọmalịcha na nna m, aga m asụkwa Igbo. Unu fụ ka obodo oyibo si adị, ebe niile paakị emedocha enye ndị okenye a na-eli na-aṅụ. O nwere ntaka ga-adị, no ntaka no ekworo, nothing. O nwere anya ụfụ, o nwere ntaka, o nwere ekworo. Onye ọbụla adị happy, onye ahụ ka anyị ga-adị. Ọnyanwa unu ya agbanisi ike wee mee ka Biafra bịa. Onye ọbụla na-ehe opu na Naịjirịa, onye ahụ ọ bago moto ndị oshi ka ọ ba. Ọmalịcha na nna m, aga m asụkwa Igbo. Ọkwa unu fụ ka ụmụaka si egwuli egwu. Onye ọbụla adụ happy na-egwuli egwu. Maka gịnị? Ihe dị mma n'obodo a. Agụụ ama ngụgbu nwoke, onwe dị ihe dị ka agụụ. Nothing like agụụ. Aga m asụkwa Igbo. Ọmalịcha na nna m, aga m asụkwa Igbo. Onye ọbụla a na-eli na-aṅụ na-akwali. A na-eli na-aṅụ na-akwali. Adanna kutuo pa nnekwu ebe ahụ bụ nke ndị okenye. A na-eli na-aṅụ na-akwali. Agwago m unu na mma abụ polisi Igbo. Onye Igbo amara asụ Igbo, nti aka nwụchikọ onye, kpechikọ m kutuo onye, ya aligozi n'ebe ahụ, ọ bụrụ nke ndị ụmụ.